Arobunagu. Okay, we can etinye ebe anyị na-eme ọdịnala no ọdịnala na-efu eke ọlụ anyị lụrụ n'isi ya bụ nwanne anyị nwanyị n'ezinụlọ ya bụ Christine anyị ka anyị si ka enye unu bụ ọra mmụọ bụ Arobunagu nke ka unu wee tiwe olu ụzọ ibe niile bụ ibe ọma ba na-ayọ bụ n'obi ka ọ wee fụtachalụ ibe alụwa ndị niile anyị ka anyị ga-eti ọkụ ibe anyị na-etikwu n'isi onwe anyị ga-adụkwunu mma na ọ na-azọ mmadụ ya adịnụ mma ọ na-ekwe na ọra nọ n'ugwu emela onye ọbụla iwe bụ ọchịchọ nke obi onye ma nwoke ma nwaanyị ndị na-achọ di nye nụrụ ezigbo di ndị na-achọ nwa nye nụrụ nwa ndị na-achọ nwunye nye nụrụ ego oyibo nye nụrụ ezigbo nwaanyị ụtụ aghara agba na anyị aghara agba mma ekwu oke anyị ga-eluwe anyị aka ebe ọbụla anyị nọ iwe ọma mebe ya bụ Christine na ezinụlọ ya ọ dụgolo ya na mma ọyịba anyị kwuru n'ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dị ile mgbe anyị na-egezi ntị good testimony ọyịba anyị na-agọ n'ọgbọ unu ya eme unu na-emeli ndị ọzọ nke ghara adụ iche n'ọnya ka anyị kwuru anyị si ka anyị kwuru ka ọ ga-adụ bịa ya weta m mma You can even search yourself. The Bible said the mouth ways pleases him in his own eyes. It is when the Spirit of God touches you that He will reveal yourself to you and you will cry for your maker to change you. Don't say you are getting it right until you allow the word of God to correct your life. Don't say you have arrived until you allow God to approve you. Come to your maker. Follow in that narrow way. Eke na unu mete emekwenu aka ibe ọbụla bụ ọra ọbụla bụ ime otu aka ikwuburu okwu hand your life over to your maker. He is the owner. Even though he told those people that he never knew them. The Lord is taking record. He is taking record. ezumezu mmụọ esi onye ọbụla kwa aka n'ihe oriri ezi ndị ichie ma Arobunagu onye ọ dịkwa aka ndị obodo esi ezumezu kpọrọ na aka ọrụ ihe anyị na-ekwu okwu ezigbo onye na-enye ka ọ gbatakwu nnu Arobunagu n'ite eghe ndị oghere eghe na ahịa eli eli o eliju ahụ wee jebe ọgụ onye ka eji enye unu nri arọlienu na eke arọlienu n'oye arọlienu na arọlienu na nkwụ Nobody does the day the Lord will come. Nobody knows when the day will come. It is today that you have the opportunity, now that you have to run for your life. And you must decide in your life that I am deciding. Listening to the word of God. Let the Lord open your eyes, but see those things that are evil. Let it be your mouth. Let it be your mouth that will guide you.
ndị oriri na oke nke ụlọ ndị agwụ na oke ụlọ ọdọ na oke You must listen to the word of God. You must listen to your father for you to please him. He made everything for his own pleasure. In Revelation chapter 11, verse 4, he said that he made everything. Revelation chapter 4, verse 11. He said he created all things. He made everything for his pleasure. Life is to please God. Sign ya no ya we Emeka. Sign ya no ya. Do the next one. I see umere meziwa. Ya bia ere iziwa. Andu sika ma bibi. I say bibi ejemere wa bondo. Ndu siku ka ma anyi bibi ejemere na bema. No ibani. Iwo ma ya kpola biru. Ela anyị lụchara ọrụ nye ekwenye izu n'elu n'ọnwa ka enwee good testimony na ọnya ka anyị na-eme. It is when you listen to him that you will hear what he says and what he has in mind for you and how to live your life. Do not expect this opportunity. Follow in that narrow way. That is not the gospel. And I want to find Bible and go on. The only bargain another Alatia. Minimum. The only bargain and go on another Alatia. Growing Alatia. You are join the Bible believing church around you. Join the gathering and you will study the word and you will understand. It is when you understand that you will begin to obey your father. Don't say, The plan of God is that for you to end well. The plan of God is that you will live and inherit his kingdom. That is the reason why we are making this awareness for you to know. Upon us from Nigeria and a very Chineke. Upon us from America and a very Chineke. The Bible says, from all the corners of the earth, all of them will gather and they will gather together in his kingdom. Showing us that you are not the only person. Everything has the end of the planet. This is the time. This is the acceptable time. This is the right time for you to accept your maker. To surrender to Jesus and decide to follow in his way. Don't follow down your way anymore. Don't allow yourself to drive you. Don't allow yourself ambition to push you. Don't allow yourself to fleshly desires to push you. To go wrong. Anyị ekene Arobunagu anyị ekenekwa anyị na ya bụ mgbe esi n'ọrụ arọ na anyị abịawa na-ara akwụ arọ n'ọnya bụ Ebunegwu eji gba isi ọgwụ anyị tinye oke arọ anyị si na anyị adọwa ndị lụrụ agba anyị nọrụ ka anyị na-ekwu na anyị adọwa ndị ile anyị nke ara aka anyị anụkala agba ike abụọ okwu na ijere ya abụrụ bụ otu ya na-eje eje na-ana ana eje anaghị na-abụ oge isi ije n'ọrụ anyị kwuru unu ga-emekwaba nnekwu mewe oke anyị achụta iwe abụọ lili ọ bụrụ na ekeziwa mma n'ọrụ anyị kwuru anyị ekele ndị ichie kele ezumezu ndị ichie anyị na-ekwu okwu ebi unu ga-emebi isi anyị bụ Kristin Ijezie nwunye mie isi na-enwe nwoke bụ Nnaemeka Ijezie unu ga-emie isi anyị sị na a ga-asaịn ya na ọ ga-agba intanashọnal Heroes ya na-abata Pounds ya na-abata ego ọbụla bụ ego gbara ọkpụrụkpụ n'ụwa ya na-abata
n'ọnụ ọwụka welie edoziwe obu welie nete nne na nete ụmụnne nete ikwu nete ibe ndị na-echelu gị ezigbo echiche ihe ọbụla bụ iwu ụkọ ihe ọbụla bụ iwu ibi arụ a sị na tata na ọnago ọbụla bụ ajọ ihe na-emebi ihe a sị unu bụ ndị ichie unu bụ onye n'ọnya bụ ebunogbu a sị na-enye anyị kenelu mkpụ na-akpụ ọgwụ a sị na-enye oke unu kezie nye mma anyị si aja na be nna aja na si ikwu nne onye bụ ebunegbu na-enye na onye ọbụla ga-emebe bụ aja ibe unu merebe onye na-ebe aja anya na-enu ndị a nwụọ ngene na-enu ya bụ amadi ọha agbala a na-enye onye na-ebe aja anya na-enuwa bụ nduo na ndị otu ọgbanje na anyị si na-enu oke nke enyere onye ya jide ọbakwa n'isi ọbara agụ nke unu onye nyere oke ya jide ekene oriri nke eji asa njọ oriri nke eji asa njọ mmiri unu tụrụ egwu oketa oke dị mma ekenela unu ndị akụlụ anyị si na anyị kenele ụlọ ọranya na Christine na ụmụ ya na ụmụ nwanne ya ndị niile aka wado na ndị nwere nkwenye na nkwado n'ọlụ na ọ ga-agazicheleba ma okeke dị n'ime ma oke abụọ dị n'ime ma ụmụ ya ma di ya onye si na ọ bụ abụghị anya kpọrọba unu ga-adọwawa ndị ileba akwa anyị si na unu ga-emeba nnekwu na nnekwu na-eke nnukwu n'oye nnukwu na aba nnukwu na nkwọ unu ga-emekwu anyị nnekwuo anyị si na-enu ya na-enu onye bụ ebunogburu ka a na-enye unu bụ ọra mma ọ bụ ezumezu o buru esibi ike akwụkwụ na ije ya abụ odo n'igwu ọmụna ba zọrọ ụkwụ iwe ọma mebe otu agha aza na-agbaba n'ọnọgụ ka anyị kwuru unu nyere nye bụ akụlọ bụ nchekwune akpata ego ka ọ baa ụlọ na akpatacha akụ onye bụ akụ abara ụlọ nwere isi na-akpata akụ eluo ụlọ maka akụ luo ụlọ kwuo onye kpali anya onye ka anyị ji were anyị ụlọ ọ ya agbataba na alụbi ya ibe gbadataba na mgbedata nata na ana Igbo na ọ na ana Igbo mere investment alụọ plaza alụọ indọstrị lụọ companies tinye ndị mmadụ esi n'aka ba na-eli ibe ụmụ nwanne m esi n'aka ba na-eli ibe ikwu na ibe esi n'aka ba na-eli ibe ọ gaghị azụkwa n'ọra na ọnya ka anyị na-ayọ unu mana onye ọbụla ya enwube anya ọkụ a sị ya bụla ọkụ ụzọ na bụla n'ọyịba anyị kwuru na eke anyị kwuru n'oye kwuo na agwụ kwuo na nkwọ anyị kwulie n'ọgbọ ka ide ji awa na ma ọgbọ tugbu onye olie vie anyị si n'ụlọ ya ekeziba mma ka enye bụ okeba ghara akọba anyị kwulie n'ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dịla ebe ọbụla bụ iwe ọmara na ayọ na ọ ga-afụtaba ibe oke anyị aza na agwọ bụ oke ọyịba anyị kwuru n'ọgbọ anyị kwuru ka ọ ga-adị ụmụọkpụ ụmụada ụmụọkpụ adaọra ichie nwaanyị ya ọ dalụwa ọgwụ ebiwe ọgwụ n'ebe anyị ya bụ ndeziwa na-apụ ezumezu ọra mmụọ
anyị enyezu onye ọbụla eluigbo bụ na ọmịmị ana ọya ka anyị ji were enye ya na-eme bụ akala akala ụwa akala onye na chi ahụ ibe anyị na-ekwu okwu ka unu mezuo onye anyị ekwena izu n'elu n'ọnwa sịsa anyị anya bụ nna Emeka ise Manchester ọ gazigo anyị si ka anyị kwu ka ọ ghara ise anyị kene ndị ichie ezumezu ndị ichie ọra ndị ichie Arobunagu ewudiri iwe ya aṅụkwanụ mmanya nwanụ na-eke nwanụ n'oyi nwanụ na agwa nkwanụ na nkwọ na ọgbọ ndị nọ n'aka n'iwu ndị nọ n'aka ekpe ndị nọ n'iru nwa ụlọ ndị nọ n'azụ nwa ụlọ ume aghara emeziba iyi agha zie iwe ọbịa ya egbu agha ezi onwe ole mma agha akwụ alụziba ọbịa ya akwụ alụ anyị ọchị ịgba maka chaf agwa ebe anyị kene oriri ije ọrịa bụ ije mmiri na ọrịa bụ ije nkụ na ije mmiri anaghị echi anọghị anyị kwuru azụ ka isi ọ na-anọ oke oriri n'oriri ka eji asa nje oriri ka eji wele asacha iwe ọbụla lụrụ inye ọdụ ọcha mmiri bụ ndụ mmiri bụ iwe ọma anyị si na tata na udo adụgo n'ọrịa anyị kwuru n'ọgbọ ka anyị kwulie ka ọ ga-adụlụbe anya Kristin ijezie n'ezinụlọ ya n'isi nya Chukwu Emeka ijezie n'ezinụlọ ya n'ọdụgola ezinụlọ ya na mma ọdụgokwuola anyị enwe na mma n'ọyịba anyị kwuru kwuola ọra niile nọ n'obu na mma mana osi na ọghara adụlụwela onye ahụ etinye isi aba anya n'ọyịba anyị kwuru n'ọgbọ anọkala bụ ike agwụ ọnụ ayịba anyị kwuru unu ga-ejebe England n'ọyịba anyị kwuru ela nkwu ka ọ ga-adị ele ọ ya ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o jide ele ụzọ nwata mepe egbe na mma ka ezike n'onye nke bụ vice chairman vice bịa ka abụ n'ilu anya bịa kana atụgbakwala ọkpa ka vice nwanne na nnene eze nwanyị ugogbo oyibo anyị ekenekwa anyị agwa ihe ọlụ agazigo ọ bụrụ na ọ gazigo asị m na ọ gazigo ise